Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Nwanne m, anyị ga-adị nụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko gbanịa na-esonyere m. Ma ọ bụrụ na ị naghị esonyere m, nwanne m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Mejọ Okechukwu gwara ndị amị chọtara Ada ka ha bilie laa, mana ihere ekweghị ha bili laa, maka na ndị agbata obi gbataziri na-enene ihe na-eme, na-ekiri ha niile. Ndị Igbo sị na onye na-azọ onye na-achọ ihe abụghị ya nwe na-eji otu aka jide ya. O jide ya na-agba ọsọ, ọ na-ele anya mara ma onye nwe ya ọ na-abịa. Otu a ka ọ dị n'ebe ndị amị ya nọ, maka na ha ma na onye ha na-achọta abụghị ha nwe. Okechukwu wee sị ha bilie, bilie laa. Mgbe ahụ, mejọ nke so n'ime ya wee bịa, wee sị Okechukwu ya biko nọdụ ala ka ha kọrịa ihe dịịrị ha. Okechukwu wee gwa ya na ya anaghị anọdụ ala ọbụla, na ihe ya chọrọ bụ ka ha si ebe a pụọ, na ọ bụghị ha na nwanne ha nwoke na-anụ Ada. Mgbe ahụ ndị agbata obi nụrụ nke ha, wee sị, ehe, ọ bụ ihe ha chọrọ ịnụ, na nkwụ na nkwụ ehukọna, na igu na igu ehukọ, na a ga-amazi onye ka ibe ya. Okechukwu wee sị ha, ha bilie si ebe a laa. Onye nke kaptịn wee jụọ ya onye ka ọ bụ. Okechukwu wee sị ya, ya bụ ị chọrọ ịmata onye m bụ? Ngwa, chere ka m pụta. Okechukwu wee banye n'ime ụlọ. Mgbe ahụ Okechukwu banyeziri n'ime ụlọ, ndị amị ahụ na-eso Okechukwu buru ụgbọala gawa ịzụta sịga wee wuchie. Mgbe ahụ ndị amị ahụ, ndị amị na-aba ahụ hụrụ ha, ha wee mara na Okechukwu abụghị obere mmadụ. Ka ha nọzi na-ene, Okechukwu wee si n'ụzọ nke ọzọ wee pụta, wee soro uwe igwe eji eje ọgụ nke a natara ndị agha, ma nke o kpu n'isi, ma akpụkpọ ụkwụ o yi n'ụkwụ wee bụrụ sọ naanị nke igwe ka o yi, nke eji anụ ọgụ. Okechukwu wee bunie egbe, wee gwa ha na ha chọrọ isi ebe a bilie ka ọ bụ na ha achọghị isi ebe a bilie, ka ha chọrọ ka ya gbaa ya. Nwa atụrụ sị na ọ bụrụ na ya amaghị agba egwu, eburu egwu bata na ezi be ya, ọ bụrụ na ya amaghị ihe ya mere, ya na-awụni elu. Nke a abụzighị anaghị agwa ochi ntị na agha esu. Ndị amị a amatana na Awụsa abatana Ọka. Aga m adọbiri ya ebe a, nwanne m, ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Ndewonu, ka o mesịa.